Bishop, good afternoon. Just vision them man some noise from you. Some noise from you. Get it serious here. Okay. Good afternoon, sir. Block all the caller down. We am to here. I didn't make call. The way for Nana like a pilot okay Laramaso. Oh. I know Pamoro. Prostrate. Imagi have a prostrate on my bingo. Go back again prostrate to tea for our nose on their bang where there's asking prostrate face front of what side the capacity she them. My bingo. Look at all the knock and nose and then I'm where I land check out. Branga mega prostrate get where side is she them. I bring the just a photo here. Go get a photo. No, so they treat the native daughter as a wine. Le body. Branga enara. No, I have to why you put take a branga pema monka. But I who knows they treat as a wine and native daughter. Tonaso. The Rossana. In honor. I have no more again. Look front. The leg each has to gay share for Tagastri, Jabagan the mad hole. Look front. Look at. Branke. I say look front Gabadiana Bago Kunikena. Look front Batadiana Bago Kunikena. Look front. Pastor me when I'm Batadiana Bago Kuno as Otele Gana, you didn't get a day with Tacham Cotti wound last night, Japan the Mado. That would have followed I told myself, yeah. Remove that thing and then I went down. Remove that jacket, it's like a bagoko. Remove it. You know, with Anambra State, Anambra, colleague, Snotaganga, Chileka bagoko, you know, with Anambra State. Branga Kamege, you look like a no so bad to here. Kepianga Bena, Anambra State, Graftago, Ugro Winter, Snow Tagan Anambra, Branga Bagaman, Anambra State, Graftago. But you who knock a nose of Bang, then you is some sorry. T. Hugerka dos, then I got Rankatagani treaty, cook and keta. Branga, remove that your hand from your mat. Namo Nebro last man, Katatario, a varianti rebisi. Brangen Anambra State. Aha. Oluchukwu onye. Orawo. Otele Rossana. Isa wo again. Orawo. O-R-A-W-O. Okay. O-R-A-W-O. Ebe na Anambra Kishi. Oko. Onye ebe n'oko. Eziabo. Ede afọ ole? 24 years. Iji ụmụ ole? Onwere nwa nji. Nkịta ọtala nna gị mbụ. Mba nkịta ata bụ mpa m. Ọ wụ dibịa nkịta ata bụ ya. Sempa gị wụ dibịa. Ha? Lekwa ihe mere mpa ga-agba afa ka dibịa ra gị. Achọrọ m ka ọ gbara m afa na ọ. Ọ dị ndụ? Ọ dị ndụ, ọ ka dị ndụ. Ugbu a? Ọnwụbe? Mba, ọnwụbụ.
Na-eweli iwe. Maga ọnọkwa ya. Mam weze nwanyị, mam na. Mam weze nwanyị, mam nọ ndụ. Eweli iwe nọ. Mgbe ahụ emebere nga. Ịghọtara, wepụta aka n'isi gị ka m na-ịghọtara mmere gị explain. Eweli iwe short, eweli iwe. I'm not happy before ka ị bịa. Nna. Meg interview n'oge just gawa nna. Aga m eburu gị oge. Kwe mana ihe emege nga aga-abadị ihe akwụkwọ dum. Yes. Nga n'iru. Gaba n'iru. Okay. My sister, my issue. Ama m esi nri ọfụma. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6, nwoke na-atọ, nwaanyị na-atọ. Eweli iwe n'ezinụlọ ishi pụta nwere onye goofu n'ọdị a. Anyị nwere ofu. Onye na-aṅụ goofu. Family. Ndị ọma. Otu onye n'ime onye ọma n'ime ezinụlọ. Ahụ ọkụ na-efu obere isi. Ụmụ nwoke letrala gị? 3. Okay. Our sister eweliwe ụmụ nwoke atọ aha gịnị? Obinna, Chukwuemeka, Chukwuebuka. Okay. Ejanyo, our sister, Ejanyo. Yes. Okay, again yellow dimpineti. Mkpu onye native doctor la nwa eze nwanyị. Genotype oge? AS. Blood group oge? O positive. Okay. Our sister eweli iwu kwe mana ihe agabakwa n'ihu akwụkwọ ọgwụ. Ị chọrọ m bịa agakwa m edelete ya ma ụgwọ mpaghị foto na mgbaghị bịa nye nwekwe m nsogbu mụ agakwa ati o. Ngakwa online o. Mba. Mba ọ iwe ka m nwege mgbe ahụ ị bịara hia ịghọtara. So eweli iwe na otu m si kpa agba kpọọ phone number gị nna. Just call your number. 090 6465 7122. Ozugbo. Ọgwụla. Ọgwụgwọ. If you are not ready to stay here now, you go down. If you are your nature, how old are you? I'm 25, sir. Listen, if you are not ready to do this interview, go down. If you are here being recording, then you just go down and do your thing. Don't come here now to just distract my live stream. No, sir. The way phone and like they will welcome now with Lazo. The way phone na la gala so chile kabagoko. The wakaga on straight. Sorry, sir. Dash don't I let wasa. You don't go to get Sarasa. HS when I she won't matter the name. And the guy Saresha. Where the mother gonna tawagana get poem work out how you know. Ragasi, I'm Saresha. Tonazo. Akoko. Oh, he just got sorry, sir. He just got sorry, so Telegi Quara Eparotel no can speedboat, Jaga Cameroon. He just got sorry, sir.
Saresa. Ya were phone no ge. Aha ge. Adobe Okereke. Ida fole. 25 years. Kebishna watch I. Owerri, Imo State. Gene ke na no. Ana mere fabrics, materials. Emono ya mo. Afole ke no mo ya tupu gi bido mewe ya. 1 year, sir. 1 year ikara obi ga na nke mmadụ mụta ya gị rewe nke onwe gị. Oh, my mom na-ere ya na shop ya ka nọ mụọ ya. Okay, na shop mma gị mụọ ya gị bidozie nke onwe gị. Iwe onye ebe? Abụ m onye arụ ndị Zog. Ebe na arụ ndị Zog? Na ndị Imoko. Ebe ọ na ndị Imoko? Na ndị Ọnụa. Akwa ma na ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ mba niile ma Telegram ma Facebook ma everywhere m ga-adịru ma wege interview. Yes, sir. Nne gị na nna gị ọ dị ndụ? Ha dị ndụ. Nna gị ọwa onye aka ntụtụ? Mba, sir. Nna gị oje nwee epilepsy? Mba. Nna gị oje aṅụ gbanarị? Mba, sir. Mpaga mmaga ọgbala mpaga akantị na public mbụ? Mba, sir. Mmaga oje eme ntamu? Mba. Apụrụ gị ọnụ? Mba. Nna gị oje anara mmadụ ala n'ike? Mba. Ma ahụ eze gị? Gị na nwaanyị ibe gị ọlụọla ọgụ maka nwoke? Mba o. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Enwere m. Anyị aga wepụta ya. Welayazo, step back. Welayazo, ga na ebe a fridge ahụ nọ. Ga na ebe a fridge ahụ nọ. Wele elu m ahụ. Okay, so ego ole? 30,000. Now, ịnọ n'ala Igbo, ebe ụmụ nwoke gbara aka saa. Then gị ka obi. Listen, elemanya here. Gị ka obi nwa agbọghọbịa nwere otito, nwere future. Ịbabe 29, ịbabe 30. Gị ka obi nọbe na nka, a ga-asị na ọ na nka shumushi. Gaa zụrụ ihe eji enyere Otele gị aka. Echi nwoke nọrọzie gị n'elu ya wụrụ na ọ maghị eme. Ọ jara gị ahụ ọnyụnyụ? Mba, sir. Nwoke ti ga amụ iji a na-aka before gị nyụọ? Mba o. Iji anyụ ọsịsọ lezie iwu Otele ọja akọghị ụkọ? Mba, ọ mmadụ goro m ya. Davido, I'm trying to Otele ọja akọghị ụkọ ma bingo. Olo mba. Otele a na-akọghị ụkọ? Then why is it that nigga were ego gị kpe this thing enugbo ọṅụ ahụ ara? Something na-enwe mgbe ọ na-awụ ọtamaghị ya akpọmaghị baby. Gị ga ahịa kpee ya ọnụ ya agwa gị taatị ga-enye ha ego bịa were ya gaa zụrụ this thing. Ije mee nwaanyị na nwaanyị? Mba o. Oh yeah? Now listen. As I'm talking to you, ọkwa ihe a room gị? I got with a fuel now. That room, or rock on the other ties. All ties, enwe m fuel. You went fuel. I got with them my kitchen. We are a little table out there. Got with them my kitchen. Got to share that in my bingo. Enwe m mouth. I said, go and bring a knife. One more pen on deck again on our Olo. You went ma bring that thing back here. Then we are a little table chileka bag or call. My bingo. Pranga beg me when my mad nation giri. Ujereri. Go and bring a knife for now. Don't waste my time. Let me give you 20 minutes. I mean 5 minutes here with them here now. 5 minutes run, go and bring a knife. Ahụ m masa, my neighbor ji mma m n'abalị. Nwa agbọghọ bịa dị ka gị bi n'ụlọ, ị nweghị mma abụọ ma atọ. Ụlọ onye ka gị, n'ụlọ onye ka ibi? Ọ n'ụlọ m sa. Ụlọ gị?
ịrụrụ n'aka gị ka onye kwụrụ ụgwọ. Ụlọ nkwụrụ ụgwọ, sir. Yeah, go and bring a knife. Listen, I'm not joking. If you're not ready, I'll bring you down. And I will never bring you up here again. No, Go sir. go and knock for next neighbor. Natamma now. Okay, sir. Go with them my kitchen. Listen, I'm not joking. Choose this thing. Either you decide to stop using it and have a man, or you decide to be using it and the man will abandon you and they will use you and dump you. Choose one. I will not use it again. Promise me now. I promise you. Let me tell you the truth, and I'm not joking. Anybody might support you to be using it. There are men that might support you. But the truth is this. When you are used to it, man wants nothing before you. And anything man says that your own, you can say, after all, yes, the enjoyment of life, but you adding something. Let me God when they meet women, just give me for money, they don't care how you feel. How about wag door? They can't beg you because Haman hang a bunch. Give move on. Most men in our neglecting why. One then percentage of them. Oh yeah, talk as I have a table with a mount away now. Don't joke with me. Cut that is so fast. You're delaying this my live stream. I'm cutting it. Hello, I want you to pieces that thing. Don't joke with me here. Make that thing to be useless for you. Pieces that thing. Not to come again. You use your listen. You are a full-grown girl. Auto come again. Have a man. More kind name is Bev Cody. More Tokodi Legaya. Yana Takodi Gata. Our gay guys throw some rubbish things. It's you not soon the responsible. You don't fuck around. You don't mess up around. You don't mess up around. All because you read Davido. God, why I want to see the pieces in Pekle. Oh, yeah, Echina, Meho, and Kala, maybe. Why get a one you beg our marker? Get a marker with the one you bill. Oh, the Henda through the legend Lana Libo. Utele, what big I got get Utele who pigeon? Arona Mare. How and Dutch Abu Batu, Echina, cancel Telebiagana, Noto. Even when Telushi now, you will not know. The smell of that thing, do you know that it is done and prepared with chemical? Emankan. Eman. So now again, Wakuro, where that thing or Jagwagi baby had or Jagwagia. Why? Imakwayana po real amo. Otele no na man wrong ni lunne. Bem tiram si baby on a to. Gana sim oja joge moja to. Na nega andro na amo no are unwe. Ma so wo mojo megere. Oh yeah, got that thing properly. Ke white and come talking destroyer. Ke white and na ma mo ya webe. Ama mo ebe o to ihe owo no. Ta wa satan ke white hand. Break it. I will know the yoke. Give break the yoke. Break the yoke of that one. Break it and pick it up and give me. Break the yoke of that one. Break that yoke. Destroy it. Destroy it, Bapaye. Now listen. Your interview is settled and is done. Please, for Igbo. I'm not joking. It's no different between Ghana and Kaniki. That is how I see it to me. I'm how other man on the and when did it Chineke Yogi? And then I want yeah. who could do one man.
Get this shon and one that person when gonna respect you. You got that only when a conscience or love. And I wouldn't where love like into relationship wouldn't get married. Only when a conscience. Or you can't cook we out. Cause you know not saying all love. Love is not in existence. Love when a role to play. But the important main role is conscience. Huh? Imagination. Yeah. Oh yeah. Genotype again. AA. Blood group again. O positive. Okay, Borgana phone, don't visit them. My man that is serious. Yeah, and I promise you, if you stop this thing, I'll be happy. If you stop using it, I'll be happy. I don't know you, I don't know who you are, but at your age now, if you say not 80, 70, come out what's up. Then was in tea. The other that really grave. The other at your age, do you think you have a happy home? No. I'm telling you. Go on, could the truth that no team when here now. There is a way you look at some men. Am I right? No. Yes. Gwame shoku in a hotel on a tata wokena. Sometimes you walk and get where I say or wash it. Mba. No, Gwam all we here name. Oh yeah. Tata wokena again and wokena to get where I say. All because of here. Negante, I will be more young no secondary school. I am MG University. I never knew what woman is. Tema war graduate. I'm using myself as an example. No matter all these things are bullshit. I cut it off. Him na ran out na to an care. So I'm telling you, I know what nara irresponsible, and Amara with matured mind and responsible. When one or one. When I na working now. Yeah. I don't haga no fa because say no fa say na ewe nyu na again no head kobudo ibom no Nigeria. I'm an not to issue. I will not hide it from you. Ngana not. So okay they need. You know obodo ibom be na give me well love mbe agba wan where I can go am na. What phone number go? 070 61 33 6694. Listen, please, I beg you. Don't go and spend money to buy this thing again. You want also? All right. That first pulls up again. Phone guy or what ya de ha. Onya pulls up again and gaman again or ya block all the person. In an end, near complete blocking. In an end, okay. Near that person pulls up again. Why the person see me? Are you here? Near complete blocking. Don't even give that person space or when you believe it. On that comment section, they get active exhibition. Delay my top gifters, give follow. Huh? You don't come here, you don't follow anybody. Waraya Buno. Follow all these people on that comment section, they get active exhibition. Look at all these my gifters in here. All of them with the top most gifter give follow here. Yes, I don't tackle shares again. Sorry. Take Paris who can hand dryer. Tom taco shares again. Yes, sir. The way for Nana get below to get last. Nah, I'm shaving my say. Yes, don't waste my time. Don't come here, give me waste some time. Yes, sir. A man nigga bashi see pop to gabashi before. A man nigga bashi see people gabashi before my bingo. Go back. Turn up. Am I here what turn it? This yellow hand dryer. Am I here what turn it? Turn or get chroma bingo. Turn or sister. I said, don't want that. You see, turn or get pro. Turn and stand.
Turn on. Oh yeah, stay like that. Where else up here? Yeah. Kill Prodia. Asenge Prodia. Go to the you could don't have to pronadiana return of the bride price here. Eh? Ilupo lady. Okay, come to the Lupo lady. Bishop. Ilube who dear at all. Yes. Hello, the Yemen of Legiti, you have to pronadiana and I return a gish return. Huh? Amanuna. If you think I'm joking here, I will bring you down and block you. Don't play here with me. Who will phone? Where are your phone? Okay, man, how will I be back up and you have got to Mungadiru? Yes, sir. Not the way who got on straight. The way who got on straight. I'm just on my phone. Of ma. Now then. Nagin and nigga dento. Mba. How about chala? I don't know. Orphanage. Thank you. Motherless, fatherless daughter. Aprogano. Mba. Keep that the way she got on straight. The way she got on straight. The way she got on straight. On top, eh? Woko bolegi lumbo. And I know target your mother waka. Mama basu miwe. One boy and in the back at your mother waka. Yawo aka Ochoku. Atalagi ne luti pa motombo. Mba. Call Otele foka fulea. Mba. Okay, my call him ne go call ana no na boat le ba kepa. Opola. Mba. Well, Elia we short you. Hey, let me tell you, I don't like all this kind of thing. I don't listen, I'm not here to play. Don't come here to come and joke with me. Call Otele Opola. Mba. Otele. Auto front wheel azul. Front wheel azul. Ke na no n'elu. Ebe isha anyu amamre. Capillary ya no dia opetla. Adia. Front wheel capillary. Kania. Ide shina azu ike anyu ahụ ka we ihu Otele gị. Nazo. I nwere Davido. Ịgbala akwụla mbụ. Iwe onye ebe. Abia State. Ebe na-abịa. Umunoji. Ebe na Ụmụnnochi. Lọgbuku. Ịdị afọ ole? 25. Gịnị gburu mpa gị na mma gị? Ọrịa. Na family unu nwere ndị obuga anyị nọ dị ya. Ndị Obuga anyị ọ nọ na family unu.
Mpago mụtara onye na-agba karat. Mpago mụrụ onye na-agba karat. Gị bịa nga takoshime. Mpago mụrụ taekwondo n'ụlọ ụlọ. Mba, Bishop, mba. If you continue laughing this way, you get a mistake in your native daughter one day. You get a mistake, native daughter who wish. If you will not respect yourself here, respect your working now. Ask him, mba, Bishop. Okpuru ara go bu aka wardrobe, aka ihe a na-eje emepe wardrobe. Okpuru ara go bu ya. Ha? Mba. Okpuru ara na-ebu aka wardrobe. Both ara ya ọkara ya nke eji enye nwa nri. Mmadụ letra ala gị. Abụọ. Atawa gị elo dị mkpu ị na-eti. Ima ada echete na oyi nọrọ in the mood. Ọ na-abịa abịa. Ele mkpu ị na-eti gị si na ọ na-ede mood. Ọ dị mmadụ ka ọ na-abalị na mood. Manchete. Oyi nọrọ in the mood ya abịa. Otu ọbụla o ji bịa gị were. Otele mood ya na-abịa abịa. Tupu ya etu. Genotype ọ? Genotype ọ? AA. Blood group. O positive. Aya. Kpọọ phone number gị. Akwa ịma na ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. M gaa n'iru. Phone number m ebe a. M gaa n'iru. Ngwa kpọọ phone number gị. Eburo m ya n'ishu enyi dị m ịgbatu m laghachite mkpọ ya. Ka obodo isi na-anọnyere anyị. Nigeria, Lagos. Okay. Thank you.